arone ka o ji tọkwanụ nwa m. Arone ka o ji tọ nwa izizi m. Nzụọ ụmụaka m nzụbakwuo nwatakịrị onye ọzọ. Nya jee ka nne ezutọpụ ya. Ije Ihunanya. My brother, to get love is just no daisy. Una fugo na true love no shirike. Sister, to get love is just no daisy. Oh, what ya no kanije? Ije Ihunanya. Ije Ihunanya. Ije Ihunanya. Ije Ihunanya. Oh, oh, Ije Ihunanya. Ndị be anyị abịakwa n'ọzọ n'ije ịhụnanya nke Ichaka Studios na-ewetala anyị. Unu maala na Ichaka Studios bụ ebe anyị abụ ịbịa ọ bụ na ịnụrọ di ma nga anụrọ nwaanyị enweta di ma nwetakwuo nwunye. Unu n'anya n'ife onyonyo a unu ya avụ akala ekwentị dị ya nya ka eji akpọta anyị na Ichaka Studios. Chetakwanụ na-esonyela anyị na YouTube, Instagram, Facebook na TikTok Ichaka Studios ebe anọ. Onye nọkwanụ m n'aka nri abịakwanụ mbụ na Ichaka Studios. Ọ bịara n'ije ịhụnanya anyị na-eme ka ọ malị ma ọ ji achọta di. Ọ bịa mbọsị abụni na ọ dabarụ o wee chi ya azụ ọzọ taanị. Kọwaka na onye ịbụ ọzọ. Afa m bụ Chidebe. Abụ m ndeleta onye ọka. Amicable. Onye nọkwanụ m n'aka ekpe kọwakwa anyị onye ịbụ. Afọ m bụ Maazị Ezeokwueme ndị ọyị m na-akpọ Kosi unusual. Ihe emekwanụ anyị ọkpa n'ala maka na o nwere ibe anyị na-eme n'ije ịhụnanya na Ichaka Studios. Ihe emela anyị ọkpa n'ala. Kosi unusual. Anyị abịakwani Kosi unusual. Meela anyị ọkpa n'ala ka ndị bụ unu ji ya eme ya. Ogene. Hey. Tatao. Ogene. Na ebe ezikwanụ. Evere ya rọkwa ya. Mma achọkwanụ ka unu tụgharịa ka anyị wee bido. Tụgharịzianị. Mana Yeah. Ogene. Kedu ka isi debezi eru wee nene? Asịkwanụ m nọọ nwaanyị ka m chọrọ ịnụ, asịnọ m nọọ mma ọzọ ka m chọrọ ịnụ. Achọọ m mma ọzọ. Nya ị chọrọ mama. Asịrị na ya kedu ibe na-akọ? Mma m ka dịkwa ndụ o. Mma m ka gbasiri ike o. Ịkpọtazịla m mama ọzọ. Mụ nwa aghọta akwụdị. Nke idulu nwatakịrị bịa dị ekwe m. Kezie mụ na gị na-eme dị eme mama. Kee mụ na gị na-eme. Ọkwa dabara bụ nke izizi. Ọ dabara. Nso m pụta ka m wepụta onwe m ka ndị real. Adịgonu m real. Dubelukwe m nwatakịrị. Arọ one ka o ji tọkwanụ nwa m. Arọ one ka o ji tọ nwa izizi m. Nzụọ ụmụaka m nzụbakwuo nwatakịrị onye ọzọ. Nya jee ka nne ezutọpụ ya. Mma m nzụ nkwe nwa mmadụ. Mana ihe na-akọwa bụ na ọ dabara gịnị ya? Bikokwa. Ụmụazị na-aba. Ụmụ m, nke a bụ diọkpala m, nke a bụ ada m nwaanyị. Ọnụ bazi nwaanyị ka ọ bịa ebe m ala. Ọ na-abụ ya nyezi gị ala? Mba. Ọ kwa na ebe ịnụbaba na-abụ n'ụlọ gị, ịnụbi ya idulu mmụ ya.
dulu m onye Arụ ole ka onye nke a ji etọ m? onye atụtali onye ọya anụ nnụba nwa m Biko kwa. isi nwa m bịa ma ego n'isi m nụbakwasị ya Biko kwa aka na-akwụsịkwa. Biko. Nya ibe na-akọwa bụ na ihe anụrị. Anụbazi. Ọtọ osiri isi na-asịkwa ị na-ajụ ajụjụ ka ọmụwa ya ka ị ga-ajụ ma nchọrọ ya nke izi m bịara unu si na ndị fake nyile awolo m bịazịa n'ụdị m gwa unu na nji ụmụaka ka unu wee mata na nji ụmụaka na mbịa kịta anụ nwere kpọnụzie nwatakịrị bịa kpọnyebe m ọ bụrụ na ihe m kpọọ n'ụlọ gwa n'ụlọ na ọ bụrụ na ihe m na gị kwuru Ngwa ewo n'iwu anyị ya achọta natale gị onye ya enedo gị na mmụga anya ife nchọ onye enedo mụ na ụmụ m anya ọ bụrụ idutere onye mụ nwa ya enedo anya zụbakwuo nnu afọ agbago m mgbanwe n'ụba ọgụgụ ọrụ nyere na-akọwa bụ na ị nwere ike mkpọrọ nya na mmụ ya ịkọzi n'ihe na-akọm onwe kotego m ị na-asị onye o nwere ike gụna ya kọbazikwa ma ọ bụrụgo nwa ya akpọta ya igbonye onwe n'enu onye kpọtalụ m n'enu nekene onye kpọtalụ m nsogbu adịrị ka anyị yighalie ka anyị yighalie onye ya akpọzi ibie daadị arụwabazi m agadi lekwa m lekwa ịnụbazi agadi mami biko kwa ọkụ nwaanyị ka m chọrọ ịnụ ọwụlọ agadi ndị be anyị ọkwanị n'ibe ka anyị na-eweta Ije Ihunanya nke Ichaka Studios na-ewepụta n'isi njedebe bikoni sonyelu na anyị maka ndị chọlụ di ma ọ bụ nwunye akala ekwentị anụnwa na-egosi n'ive onyonyo a nyaka unu ya akpọ wee tinye unu n'ive a na-eme unu bịa na Ichaka Studios chọta di ma chọtakwa nwunye deje niri nne ndị be anyị ekene m unu aha m bụ Maazị Ezeokwuelemeka Chukwu ndị onye m na-akpọkwu m Kosi Unusual biko nu nọnyere na anyị na Ije Ihunanya ndị Ichaka Studios na-ewetala anyị ihe enweta nwa anyị na Facebook, YouTube, Instagram na TikTok daalụ